Ga were phone gị. Were phone now with it close to your face. Ma hụ eze gị. Ma hụ eze gị. Me pese go, ma jana eze gị this woman. Go to Messi. Go to Messi with me pills. Yes, you got to. But they are close to camera. But he shall eze gị ma hụ man ke no n'okpuru. It's okay. Ezenchi. Cheers. I'm being here. I'm my when I bipolar. Respect you when we make interview here. All right. Okay. No, it may be right. Okay, here. Now, me put here. No, I'm na come there. So that the man who need you, ask him that woman who is Zenchi. Okay. Don't come here, David Takoshibeze. Oh. Where they come up, Yanni who? I want to take a bleaching. Yeah. You take it there. Yeah. I am in who in this. Do you want to mark black, not yellow? You remember what my gun wake up 11? A question when I'm with the bleaching. Get a question. I thought that topic from you. Okay, Then I come to that. I am in a mark, you know, on your one. We're taking down closer. Do. Why you collabo, boy and girl. Madam, if you are not ready to together, talk about any problem from you, please. Okay. I don't have no the mad interview I've had a meeting. All right. Don't come here. I will tell you, collabo now. Don't come here, Mamma. Oh, one gun. But you boy and girl now. Don't come here, Mamma. Oh. I call a young woman who do not name all boy and girl. Maybe I got a better. Then you, they were coming out on a chick abagoko. Okay. A new customer just messaged you on TikTok. Reply now. Boy and girl. Is that for them? 48 years. Tell Rosanna. Is it? 48. What year? What year? Sugar mommy, what year? 1980. 1980. 1980. Sorry. A man who year amoro. Huh? I did 44. 1982. It is 44. 44, yeah, 1982. Yeah. And then you were 48 years before. I'm a mama. Sorry. Why you jam mom? Do you think I play here? Huh? Mba. I'm not joking here with you. You only this serious for this interview. Please leave this platform. I am serious. That's from day. If you are not serious, you please go down from this license. I am serious. Emubole nwa. Nwa gịnị ka ị mụrụ? Amụmụ nwanyị na nwoke. Onye tụwara gị meje ịmụ nwele ebe ọ nọ. Ọ nọ na Nigeria. Ka ihe imege gị take in mụọrọ ya nwanyị na nwoke then gịnị ya nọzi? Ọ fụrụ na ya rubu ma anọ before m na ya wee mee ime. Ọkọ kwụ ụgwọ isi gị. Okay, ke mụọrọ ya nke mbụ mụọrọ ya nke abụọ ka different men ka ị mụrụ nwa. Ya maka m mụrụ nwa. Iwukwa na onye ebe? Abụ m onye Anambra steeti. Ebe na Anambra? Onye Ogidi. Ebe na Ogidi?
Ikenga. Ebe na Ikenga. Where's it now? And when I'm barra Ebe 3 years ago. 3 years ago. Hey barara. Yeah. Okay, my hair wara. As in sometimes in again at Tamotami, Yamali Fineme. Hey barara no bodo Nigeria called no bodo UK. Na UK eba. Yeah, barrier. And on dross on a call wogula. Badima, that was him. Had to go okay. It go okay. No tarana na otane brala na ibrana ka meg interview na iso onye Igbo na. Mba, as in amara mi fe me mgbe ahụ na aga na atamu ndị mmadụ na-ajụ gị nne. Ele enwere ihe gosi that na ara akwụsịrị ime gị enwere anything ị ga-eji ma identify. Anọ n'ọfịs kịta ewepụ nkali gosi. Okay, ndụ ọfịs gị masa ara gị akwụsịla. Okay, ịrụ gasị ọrụ na. It's okay. Gịnị ka ị na-arụ? Abụ m nurse. Iwe nurse ara agbahụ oge gị na-arụ nurse. Ka ewo nurse before ara agba ga-aghọta m. Nurse ndị ara ka ewo ka ọwụ. Ọ bụrụ na ala gba m otu ahụ azụ nna aga na atamu. Ele department. Madam, it's like you are joking with me. I didn't joke. I didn't make sorry. Sorry, sir. Out of this place. I don't joke here. There was sir. Okay, man, how will I remember on social media and in them garden room working interview? Yes, sir. The way camera and like I be lot of Amazon. Tanwa. That would have phone again. The phone na kama tia ni hungi. Sija na katia ni hungi. Iwo ye be. Onye Anambra State, sir. Ebe na Anambra. Nnewi South. Ebe na Nnewi. Ukpo. Ebe na Ukpo. Umudike. Ebe na Umudike. Ogugo. Nne gị na nna gị ọ dị ndụ? Yes, sir. Ị dị afọ ole? Anọ m 38. What year ka a mụrụ gị? 1988, sir. Ị ji ụmụ ole? Ofuke. Onye tụwara gị ime? Ọ mmadụ tụrụ m ime, sir. Ọwụ ime mkpeku ka ọwụ ime akwụrụ ụgwọ isi? Nke akwụrụ ụgwọ isi. Onye ahụ kwụrụ ụgwọ isi gị lụọ ya mụ ya mụrụ gị mụrụ ya nwa ka ihe mere na ịlaghachi to that man. Ele eme gị dị ebi? Mụ na ya nụrụ mana ọ bịa na-eti m ihe mụ a wee pụọ. Ọ mara gị isi na wall? Mba, otiti ka ọ na-eti ọ dịghị ama m isi na wall. Ma ọ na-eti gị tara ya arụ? Mba o. Ị taghị ya arụ? Mba. Ị ghọrọ ya aka n'amụ? Mba, taa. Ị gbọrọ ya tai? Mba. Njọs na-emechi iru m otu a ka ọ hapụ imebi imebi. Ele otu isi nọrọ mgbe a na-akụ gị ihe ya bilie ọtọ gosi otu isi nọrọ? Otu a? Otu a. Kenye wu ihe ị mere eji kụọ gị ihe iji gbara pụta na di? Ọ bịa na-eme ihe wit onye ọzọ. So mụnwa wee mara na-ajụ ya ajụjụ. Anyanwa dị alaiki ka mmadụ na-ajụ ya ihe ọbụla. So nkwu maka ya ọ na-ewe iwe. So his own best way bụ itie m ihe. Ka otu isi gagide mata ị gara na-ewe fon ya na-ele? That day bụ our anniversary that time. Ajụrụ m gị ele otu isi mata ị gara buru fon ya na-apị?
Okay, come draw. Yes, sir. Get petani here, Chogapia. And they lala. Or Yatula Kogela. Mwa jaka mwepo. Ibu keke ko woba lama. Mba eji moto. Ibu keke ko woba o moto. Ibu keke ko woba. Okay, Uber. Ela pandi pakri hela wa pa umusku no ko wa pa gana mosgo. Mba Ecolas. Ecolas. Yes, sir. Ecolas. So retired but not tired single mother. Nwa gene ke more ya. Wine. Kebish na watch him. Na Abuja. Ega akwuru n'ishi gị eweghachili ya. Nne gị na nna gị ha kwetere na ị ga-ala. Ọmụnwa si na achọ m ịpụ mgbe a. So ha nwasị m ka ime separation first. Mụnwa si na mụnwa try go my best. Ọ ma nwọkụ. Na achọ m ime separation. M chọrọ ijos pụọ. How many years na ka ị pụtara na di? 2 years now. 2024 ka m pụtara. Kemgbe ahụ ị pụtara na di eloto street dị. Eloto ịsha ahụ ya street ugbu a. Ejiro m because of street wee pụta na di. Eto ama m si kwuo maka street pụta. Ebe ị gara na phone leta ihe iletere na phone gbawa question mgbe iletere ihe iletere na phone. Then kemgbe ị pụtara na how you see street eloto street dị. Street ụmụ nwaanyị nọ pụtara na ụmụ agbọghọbịa nọ na alụbedi. Eloto gị nwashi ahụ ya. Ọwụ street dị mma ka ọwụ street dị rugged dịrị woo. For Mua, amam because Mua na agara m street so amarom. Mata ihe m na-ajụ street apụtaghị na ị gara na-agba n'iro. Njuga gị na kemgbe ahụ na-enwe nwoke gị na ya nọ. Are you happy? Are you comfortable? Are you okay? Ọ ya wụ street. Ke nọzi. Ke nọ mma. Ọ ihe mmiri ajụ ahụ gị megbara n'iro ma ịgba ahụ n'iro. Madam. Okay, anyway, I'm okay, but m chọrọ inwe my own at least because sometimes na dị very emotional. Ị na-adị emotional. Ilu onye ọzọ kwa ị ga na-agakwa na phone ugbu a ga na-echeki phone ọzọ. Mba. Okay, ịmụtala ihe na. Aga m echeki zi phone mana mma na-eju ọnụ. Mana ịmụtala ihe na Chineke agba gị ọkụ. Yes, sir. Okay. Enwere regret ị nwere? Mba, adị m very happy, sir. At least eji m ndụ m wee pụta. Enwere mgbe ị ṅụrụ goof? Mba. Enwere mgbe ị ṅụrụ sịga? No, sir. Enwere mgbe ị ṅụrụ apị wawa? Biko ke nke bụ apị wawa? Apị wawa na-akpọ ya akpọ ka ịkpọ ya. Mba. Enwere mgbe ị ṅụrụ ya? Mba. Enwere mgbe ị ṅụrụ kwanta palala? Ama m nke ahụ. Ọ na-anọ na bọtụlụ. Okay, mba. Adị m aṅụ mmanya. Kemgbe ahụ ị pụtara na di, ụmụ nwoke ole tarala gị? Ọ wụ ofu onye mụ na edibu na mma mana ya nwasị na ọ chọrọ companion ọ chọrọ because nwunye anwụgo so ọ a single father so mana ya nwasị na ọ chọrọ companion mụ nwasị na ụbụrụ onye m chọrọ na achọ m di achọ m companion so otu a ka m si wee pụọ. Ọ tara gị ka ọ tahụ gị? Anyị mere. Unu mere. Retired single mother taga widower. Joga compa. Emaine eshi. Ọfụma sir. Kebish na-elem. Abuja sir. Onye ahụ taga gị mgbe ahụ ị pụtara na di ahụ ya gịnị? Nna m achọọ m ịtụ asị biko achọọ m ịkpọ afa ya mana achọọ m ịtụ asị. Ewe. Ọ wụ onye Awụsa? Mba, onye be anyị. Ọ wụ enyi nwoke di? Mba. Ebere gị ugwu? Biko nke bụ ugwu. Enwere ihe na-anọ n'otele nwaanyị nga na-adị ka ntị ele. Ọ na-adị ụta. Nke m mechiri emechi. O mechiri emechi.
Aradite Otele. Na to ahụ ụtọ. Imeme ma atamange. Imeme. Samu imeme gane kwedi isi Chineke agbagọkụ. Ama m eme ọfụma. Ele nke ka eme. Like the style. Ele nke ka eme get one like a style. Ele nke wo style. Ele nke imeme. Nke ọbụla onye adị ready, adị m ready. Iji agba Jack. Jack. Eweniwe nke bụ Jack. Akwa ịjụwa m si nke ọbụla onye ahụ dị ready. Aja agba gị Jack. Maybe the style, the name na-akpọ ọ bụghị onye nji wee mara. Were ụkwụ gị abụọ achịkwasị ya na wall amapagide gị mbazụ. Eji achị ụkwụ gị na wall ka eji achịsị ụkwụ gị na wall. Mba, emebe m nke ahụ. Mana biko kọrọta m ọfụma so that ka m try go there. Ese gịnị mere? Ọmụ a ga-ekụziri gị ihe ị ga-ara nwoke. Dem yo Chineke agbago ka ịtara ya nkịta. Nwa bingo nwụrụ anwụ ịtara ya gịnị? Nkọwara gị ọfụma bụ ngọngọ akụziri etesa ara ha ọtọ. Nwa bingo nwụrụ asị gị dem yo Chineke agbago ọkụ. Ịtara ya ikodi ya. Ya dịka nwere mgbe ị ga-ewetara m detenis m bịa lee ma m ga-akụziri gị. Ịtara ya igwere asị gị dem yo Chineke agbago ọkụ onye riri eri. Iburu detenis gama mmiti onye ọdọ atara ya aga. Abaga Jack ebe nga asịnge kwụsaka n'ọnụ ewere Jack ndị 911 mgba gị ya ka ebe asị ma ịtara igodi ya ịtara ya afọ ara ya onye riri eri ndị ka ime ga-emege kemgbe ọmụ akụziri gị ndị ka ịta ga-ata kemgbe ọmụ akụziri gị nwa bingo Ọ my first husband like that Jack so m chọrọ ịmụta dem you Jack gbuo ga-egbuo I like that Jack. Ijangamu. Mba, oh, let's na like that time no na. Em droga wajudo. I like Chamia. Mana ana ma like asara m efere. Chineke gbakwa gị ọkụ. Chineke gbakwa sabukwa onwe gị na-asa efere. Ị na-aga ahịa ga-azụrụ nkịta zụrụ eko ketewe n'ụlọ ọ mewa gị ikpu. Chineke gbakwa gị ọkụ onye riri ọkpụ na-eji ewere ọrịa ebighe mmadụ. Ị na-alaka acha gị efere. Otele gị asụ akọjutecha asụ aka gị n'otele. Otele gị ga-awa asụ ga-pakịrị nga ahụ. Ị na-alaka acha gị na-alaka acha gị efere. Ị gara zụta sponge ewere ihe eji asa gị azụ ite kwokasacha gị ike onye riri eri na-ala ka asa gị efere o dị mmadụ gị na-ama ịgha gị amụ na asụ otele gị na-eshi asụ o dị mmadụ gị asa gị dem you Bishop, o dị mmadụ ụgwọ if you talk of that bring you down nwa bingo nwụrụ anwụ ọ dị mmadụ gị na ụgwọ na-ezi ma eju gị n'ụta dịta oke asụ akọta aka ya witi nke agba eji ọ na-agba ya nga ahụ laka asha gị efere nwoke arịeze jucha n'eze were ya kọjucha gị nga ahụ onye riri eri ibirile n'ugwu Awụsa mgbe ị gara ga zụrụ nnama gwa onye Awụsa ọ na-ese gị nnama amaghị m ụkwụ amacha gị ụkwụ nnama arachama gị otele onye riri eri Ima ireshi. Gịnị ka ịrụwa? Na-arụ ọrụ na company. Which company nwa bingo? Na Chinese company. A construction company. Ka ihe nwa ọrụ gị nga ahụ? Supervisor. Anọgo m ebe a for 20 years now. Genotype gị? AA. Blood group gị? B positive. Mmadụ ole ụmụ nwoke ole trala gị? Orube 5 because m nụrụ di n'oge. Ole nwa bingo? 5 sa orube 5. Kpọwa aha ndị niile trala gị.
Patrick. Don't waste my time here. Patrick, Chinonso, Eva, Uche. Atawage janyo. Na agba mmiri ọfụma. Chineke gbakwa gị ọkụ nwa bingo. Ịgbaga wechi mmiri. Ịgbaga wechi mmiri. Ịgbaga mpage dere gwara gị sị mgbe ị pụtara wa tere gị sumu n'ọtọ. Ịgbaga wechi mmiri. Onye gọgụta. Onye gọgụta. Ịgbaga wechi mmiri. Otele gị ga-awụ pit latrin waters WC. Ọ ga-awụ mgbe ọwara ataghị nwoke akpa gị aka na ntị ma ọ na-ara gị flush ma toilet ọtọ onye riri eri asaghị demyu nwa bingo nwụrụ anwụ ịgbaga wechi mmiri onye riri eri koromonto bebu ịgbaga wechi mmiri iwu rezavu a gbara nga abịa gwa m sị ịgbaga mmiri akụwa gị otele akụwa gị bịarị na otele gị pụta nga agwa ụmụ wasị ịgbaga mmiri nwa bingo nwụrụ anwụ akpa skuul na otele gị agwala nụ gbagawụ nga ọwala akpara gị aka ga enyo ịfụta mgbe every minute na gị na-anyụ mamịrị ego ụlọ ọgwụ na-asọ diabetes while akpa skuul gị agbabiele ihe eriri eri nwa bingo kpọọ fon nọmba gị 08067 ịwọchịchalịa kwa izu ike ịwọchịchalịa mana ịdị wicked. Come on, subscribe for that place. So you can subscribe for Chineke Agbagoko. Subscribe or like ya get share ya. Awara ya bagi. E watch it ya get back. You just know what ya taku share the game for what? Subscribe for this place Chineke Agbagoko. Again. 08067976945